Ndewonu ndị be anyị, aha m bụ Ogechi Sylvia. Unu abọọlachi, unu eteela. Taa wụ 3rd of February wụ ụbọchị anyị na-ekwu okwu maka kansa. Akpọrọ ya World Cancer Day. Ọ n'ụbọchị a ka anyị na-ekwu okwu gbasara ihe kansa wụ, otu o si eme ndị nwere kansa, otu ndị ezinụlọ ha si enedo onye ahụ, otu ndị nọ n'obodo ga na-enyekwa mmadụ aka. Ebidoro ime this World Cancer Day na 2000 mgbe emere ọgbakọ na France na Paris. Abịa kwuo okwu si anyị kwesị wepụta ụbọchị anyị ga na-agwa ndị mmadụ maka kansa. Aga m ekwu ihe wụ kansa, otu mmadụ si enweta ya, ihe mmadụ ga na-ahụ n'ahụ ya, otu a ga na-enerukwanụ onwe anyị anya, elekwana ihe anyị ga-eme igbochi kansa. Enwe hospital a na-akpọ Cleveland Hospital nọ na mba Amerịka. Ebe ahụ ka m wetere ihe nkụzi a m ga na-ekwu maka ya. Kansa, otu m ga-eji kọwata ya, n'ahụ anyị nwere ha na-akpọ sel. Ya wụ iwere ma bee mmadụ bekata mmadụ, nke mpempe mmadụ bụ ihe a na-akpọ sel. Anyị nwere sel n'anya, nwee sel n'ara, nwee sel n'ire, nwee sel na mkpụrụ amụ. N'akụkụ ahụ anyị niile ka anyị nwere sel. Now, sel ahụ kwesịrị na-abawanye, o kwesịrị na-abawanye nwa obere. Mana mmadụ nwee kansa, instead of sel mmadụ ị na-etolite nwa obere, o bido na-etolite aghara, o nweezikwa direction. The cell a na-abawanye, sel ahụ na-abawanye n'ara, onye ahụ nwee ha na-akpọ breast cancer. Na that cancer nọrọ n'ara naanị, achọpụtakwanụ ya n'oge, enwere ike ịga ebe ahụ chawapụ ya, nye onye ahụ ọgwụ agwọ ya. Mana sel ahụ nọrọ ebe ahụ na-abawanye, si ebe ahụ, si n'ara onye ahụ banye n'afọ ya, o si n'ara banye n'afọ onye ahụ enwe ha na-akpọ na bekee metastasis. Ya wụrụ kansa ahụ eshila na ara banye n'afọ, shiri n'afọ onye ahụ banye n'akpa nwa, spread ya. Ọ ụdịrị kansa ahụ nke na-egbu mmadụ ọsịsọ, because kansa ahụ ekewasago, mebisi ahụ onye ahụ niile. Now, na obodo anyị wụ Naijiria, enwe kansa 3 na-egbu mmadụ ọsịsọ, nke na-enye anyị nsogbu na obodo anyị Naijiria. Kansa ndị a wụ kansa ara, kansa ọnụ akpa nwa nke a na-akpọ cervix. Emekwala m onyonyo maka kansa ndị a. Kansa abụọ wụ nke na-enye ụmụ nwaanyị nsogbu. Then na ụmụ nwoke, nke na-enye ụmụ nwoke nsogbu wụ prostate cancer, nke a na-akpọ kansa akụwa. Emekokwa m ihe onyonyo na YouTube channel. Na mba Afrịka niile, nke kansa na-enye ndị mmadụ ezigbote nsogbu wụ cervical cancer. Cervix again wụkwa ọnụ akpa nwa. Emego m onyonyo maka this cancer. Kedu ihe na-ebute ya? Enwe ọtụtụ ihe na-ebute ya. Nke mbụ wụ ejirimara ma eburupụta ụwa. Ya wụ ọ na nne gị ma nna gị ma nwanne nna gị ma nne gị nweburu kansa, onye ahụ nwee ike inwekwa ya. So ọ na-adị mma ịma that ịma your family history. That's why a na-asị na-ajụ ese. Ọ bụrụ onye na-ajụ sọsọ ha na-enwe akwụkwụ. Gị nwa na onwe gị kwesịrị ịjụ nne gị ma nna gị enwe ọrịa nọ n'ezinụlọ anyị a, nọ na our family, ka ị mara ị na-eje regular check-up. Ihe ọzọ wụ ihe a na-ese ese. Ihe ọbụla ga-enye the body ihe a na-akpọ inflammation, stress, siga, oke mmanya, ihe ndị a na-ebute problem. Ihe ọzọ wụ ihe anyị na-eri. Ugbu a na ije na shop, ihe package, anyị na-egote ihe ọbụla ọ na-acha vavava, ewere ya tinye n'akpa. Anyị na-etekekwa time were ha ahụ na-agụ ihe edere na ya. Some of the things anyị na-eri anya maazị ihe ọwụ chemical. Ọtụtụ chemical a na-egbu mmadụ, akọs kansa. Ihe ọzọ wụ ọgwụ anyị na-aṅụ. Enwere ndị ga-abịa ha na-aṅụ ọgwụ ga-eme gị na-acha vavavava, ịbịa ike ebu ibu, amụ nwoke eto ogologo, ejikwa na-eme gịnị? Ihe ndị a niile mmadụ amaghị ha na-aṅụ, ọ na-enye problem. Then nje
ihe ọzọ bụ nje. Nke ise, nje. Enwere nje atọ na-enye nsogbu: HIV, human papilloma virus, nke a na-akọsụ kansa ọnụ akpa nwa, then hepatitis B, nke a na-akọsụ kansa liver cancer. Now, kedu otu anyị ga-eji igbochi inwe kansa? Otu a m jiri kwuo ihe ndị na-ebute kansa, ya wụ ejirimara eburupụta ụwa. Ihe a na-ese ese, ya bụrụ ị ga-akwụsị ise ihe ị na-ese, ị ga-akwụsị ise afịfịa, ị na-aṅụ oke mmanya ibelata ma ọ wee kwụsị. Nje ndị a mmadụ ga na-adị careful ịma ihe a na-akpọ sexual responsibility. Gị na nwoke na-emekọrịta, ị na-egbuchikwa onwe gị. Ọ na gị na ọtụtụ mmadụ na-emekọrịta, ịnọkwa ga na-eme ihe a na-akpọ sexual health screening, ka ị marakwa nke ivu agagharị ekesa ndị ọzọ. Ihe ọzọ wụ exercise. Enwe ndị ga-awụ echi na moto ha bee n'ọfịs, ha bee ọfịs, etupụrụ n'oche, erie nke mmadụ adịghị eme exercise, ihe na-adọrọ n'afọ. Mmadụ kwesị na-eme exercise at least 30 minutes 5 days a week. Izu ụka ụbọchị 5 na izu ụka, mmadụ kwesị na-eme exercise at least 30 minutes. Na kedu ihe ọzọ anyị ga na-eme? Ịhụ na anwụ a na-acha n'obodo anyị, onye ọbụla like chacha na anwụ, pụta anyị nọrọkwa ya na-ekpuchi onwe anyị, because oke anwụ na-akọsụkwa skin cancer. Ekwuola m ihe wụ kansa, otu eji ebute ya. Ekwugo m ihe mere anyị ji ekwu maka World Cancer Day. Ekwugokwa m ụdịrị kansa na-enye anyị nsogbu n'obodo anyị. Biko, enwekwa ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndewonu.